Biko Igbo ndị ọma na-ege m ntị, biko ịbụrụ onye Igbo, achọrọ m biko unu na-ekene vidiyo just nene the video. Achọrọ m ị na-enene ihucha ntị gị ọfụma because o nwere m chọrọ ka anyị kpaa na this video. Ọ bụ na ịghọta ihe ndị m ji so ka anyị kwuo okwu na because enwe ndị na ya ha aghọta this video, you will not understand it. Mana achọrọ m ka m kọwara unu ya ọfụma, biko ịgbapụ n'ọsọ nene this video. Ihe a bụ project esi n'Oji River wee weta na Yaba. Esi n'Oji River wee weta project borehole 4 na Yaba. Ụmụnna nene n'anya. Nke ọ pụtara na onweghịzi n'ala Igbo na Enugu State ndị chọrọ borehole eji wee si ebe ahụ were borehole 4 bịa ihe na Abilitesha dị na Lagos mainland. Lady mmiri here ọ na-agba agba. Lady tank is functioning 100%. Na ihe bụ Federal Co-operative College Orji-River ka eji wee weta ihe a. Na onye wetara ya, a member of House of Rep Moshoro Olaruwaju Osho. Na ihe a dị 4 units, 4 boreholes. Unu n'anya na signboard a, unu ga-afụ Federal Government of Nigeria. Ị n'anya na mgbada ya, ị ga-afụ Federal Co-operative College Orji-River. Ị n'anya efu project Yaba. Ihe a bụ borehole. Ihe ọ dị bụ 4 units. Ị n'anya na mgbada ya afụ the facilitator. Thank you for watching. Onweghị ghọta na vidiyo ahụ. Onweghị ghọta na vidiyo ahụ. Onweghị ya ghọta na that video. Asị mgbe for that video iwe na-ewe m. Kedu iwe na-ewe m? Ajụ m onwe m sị, does it mean that na enwero ndị Oji River or na Enugu State n'idele mmiri mee unu ji wee bulu this water project gaba Lagos? I think some of you ghọta ihe mere na that video. This video is a water project a discovered in Lagos, powered by the Oji River, by onye Yoruba. For example, Ankowa in a way you see where got now. Now Bialu Enugu, enwe a water project, enwe deka borehole, imogalo le Enugu in a popular city center somewhere in Enugu. Mbalo chalia, asino onye Yoruba loleya on behalf of Ajegule, or on behalf of Sururele, or on behalf of Idumota, or on behalf of Festac, or on behalf of Iyanapaja. What you have specific locations can't ball again. Now, open if such thing, I beg you, or no more than the Lagos need the millimen the Lagos Balwaya Enugu. This is the main picture chalk you got under this scenario. Keta and Alo Chaya. There ya no onye Igbo bubatali at that place. Kedi hobo is a win situation for ndị Igbo. For onye Igbo convince ndị Yoruba ha bịa lụọ ihe na be ha is a win for ndị bai. Askwa na akụrụ na malụ ndị kpatali ya. Now, this situation was a situation whereby na the okwu atọ go around. The table has been turned. In other words, na kezi ihe mele onye Yoruba si bịa ndị Igbo si bịa bulu ihe wee lụọ ya na Lagos State course of onye Yoruba. And unu na-agwa ya na ebe nya bụ project si wee pụta na this is where the origin came from. Ihe anyị ajụzi onwe gị, ever since ndị Enugu na-ekwu ukwu mmiri na aba mmiri mago na struggle for mmiri, ono nwere a way I see we reach out to them through this water project and we tell you from Oji River, a way buyer to Co City, a way buyer to other part of the land they need the milli. Because as long as Enugu still remained, Enugu can attack from part of Enugu can attack from milli. You already stab 5 borehole like it and alo. You one neighbor, Ibiana eke street you say 5 streets, 5 boreholes. It's a win-win situation for everybody. Man, who never let head on unu kwesịrị ịlụrụ ndị ụlọ na-ebupụ ya ezi.
ama m na this video ama trend mgbe m fụrụ ya nsị ọ gịnịkwa na-ese mgbe na-enene nwesị o ihe mere dị ihe a maka ụdị ha ọ bụrụ na ipe ya attention ịma mma ebe o si some of ndị Igbo ba ya afụgoro atịn ịmaka dutu na anya ha ịlụrụ ya they will just bypass it gafere onwe ha. Enugu State na suffer, some part of Enugu State till echi ka na-ata afọ mmiri. Most of student lodge, most of student hostel, men hostel, women hostel, ọsụkwa ya alụgide ụlọ lụọ 5 dekin 3 dekin mana mmiri ya ha na-agba n'elu ya. O nwere dị nke mmiri ya na-agba n'ime ụtụtụ ọbụla onye ọbụla ebulu bucket. Mmiri gbakalịa n'ime mmiri a na-agba n'ala. Enwe tapụ n'ala. Mana there is no avenue esi wee lụdata mmiri a channel waya ka olu onye ukwu ọnụlu onye nta. Unu ebulu project kwesịrị ịdị n'ala Igbo anyị. Ọgwụ na ọ bụrụ Enugu ka alụrụ ya. Na Enugu na Anambra. One otu ibuli abụda ga na Anambra. Chuofu somewhere na also no n'iya na Anambra somewhere ebe a. Asị yes no ndị Enugu bịa lụọ nka. At least ekwubi ema no ọhụ ụmụ nwanne. And I say yes, no, na Igbo ka alụrụ ya. Sị fọzi ya na ndị Enugu je lụọ na Anambra. Ibuli ya wee ga mmiri na nsa ugwu na nsa. Gbagobe Lagos ka jeje lụọ ya. Is it not a misplaced priority? And you misplaced priority, there is no difference between this misplaced priority. That this is each of you define misplaced priority. Play Lord, send the Lord this video. Say now this is a misplaced priority. Ibulu mmili. And we have this is basic something you need. You have ihe bụ aka na asigo na ndị Igbo na-alụ ụlọ na ebe a na-alụ ụlọ. So unu alụchazia ụlọ. Scatachazia property all the whole part of Nigeria. Unu ewelukwu ihe nwa na-eji echo property nwa mma. Boda gakwu ya that side. So ị na-achọ ịgwa m na onye Yoruba bịa nọ na Orji-River convince ye government, convince the constituency, convince the local government chairman, convince ye representative, convince commissioner eweje bulu that project o wese ka oje si Orji-River gwa bulu ihe onwomitere n'aka ndị Enugu from Orji-River ewe bulu ya na Lagos ojeje adi ewe wele ya mee ịkpa ha aka nọ na ha sị gị yes na ha bịa gbawa unu aka bulu ihe na be unu gbagojeje lụọ ya na be ha si kwukwa n'iyi kwa fa the man wee bịa last because ị na-enene ya anya ị na the signboard anya fa the man the last na that place. This is a misplaced priority. Onwuge bozi ya asịpụtasị gị na ndị Hausa commission project na Igbo anyị o na ndị Yoruba commission project na Igbo anyị so ndị Igbo na-eji commission project kwesịrị ịdị na be ha n'obodo ndị ọzọ. Kenekwa mụ na akwa sọsọ ka nsọ ka nkwu unu nwere ego unu nwe ihe unu ya eji ego unu mee ma mmega advice na ihe ya eji ego gị ndụ gị akụ na ụba gị ngwu akpata mụ na gị so akpata mara ihe iji eme ya baala obodo uru. Ndị Igbo na-asị n'inu si na-akụli ụlọ amala onye kpatara ya. So it's left for you people nke ọmụnụ unu ya emesi na onye nwere ka alụ unu mma mee nụ ya ma anya dị elu unu ma mmụọ emegbu na nwa mmadụ emegbu na nwa mmụọ ọkacha nkwacha sọsọ ya ka m na-ekwu ka ọ dịkwanụ.